Ụmụaka ndewonu, ọka bụkwa ezigbo enyi unu Maazị Agụ. N'ụbọchị nke taa, eji m ọkwa pụrụ nnọọ iche ma dịkwa oke mkpa bịa. Ndị enyi m ndị nke na-emepụta ihe onyonyo nke a na-akpọ Mmụta Dị Ụtọ ewepụtala egwu ọhụụ nke a na-akpọ egwu ABC. Ya bụ egwu na-enye m obi aṅụrị rie nne. N'ihi nke a, achọrọ m inye ụmụaka 10 ihe nrite ọkpụrụkpụ ego nke ha ga-eji wee leta onwe ha anya. Ihe m na-ekwu abụrụ gịnị? Na ya bụ asọmpi m na-achọ ime, onye ga-agba onye nke mbụ ga-erita N$30,000, onye nke abụọ erita N$20,000, onye nke atọ erita N$15,000, ebe mmadụ 7 ndị ọzọ ga-erita N$5,000 n'otu n'otu. Ihe m na-ekwu abụrụ gịnị? Ọ bụrụ na ị chọrọ iso na ndị ga-erita ya bụ ihe nrite ego, mgba gee m ntị nke ọma. Naanị ihe ị ga-eme bụ gaa na www.asọmpi.com, zitere anyị ihe onyonyo gị ebe ị na-agụ ma na-agba ya bụ egwu ABC. Ị ga-esikwa na www.asọmpi.com tinye ya bụ egwu n'ekwentị maọbụ igwe oku gị. Chetakwa na ebe ị ga-aga bụ na www.asọmpi.com ka ị zitere anyị ihe onyonyo gị ebe ị na-agụ maọbụ na-agba ya bụ egwu. Ihe nrite a bụkwa maka ụmụaka o. Ya bụ na ụmụaka bụ ndị anyị chọrọ ka ha zitere anyị ya bụ ihe onyonyo. Anyị ga-enye mmadụ 10 ndị nke ihe onyonyo ha bụ ọpụrụ iche ya bụ ihe nrite. Cheta na onye nke mbụ ga-erite N$30,000, onye nke abụọ erita N$20,000, onye nke atọ ga-erita N$15,000, ebe mmadụ 7 ndị ọzọ ga-erita N$5,000. Ụnụ mana Igbo si na-eme ngwa ngwa emeghara ọdachi. Ya bụ gịnị? Were ọsọ were ije gaba ugbu a na www.asọmpi.com ka ị zite ihe onyonyo gị. Anyị na-akpọ ndị nne, na-akpọ ndị nna, na-akpọ ụmụaka, na-asị ha biko na zibatawa na ihe onyonyo unu nke taa nke echi ka ya bụ asọmpi biri ọkụ. Ya gazie.